Obodo niile chọrọ udubanchi o. N'obodo na-enwere udubanchi obodo afọ ibe gbarụma chọrọ udubanchi o. N'obodo na-enwere udubanchi obodo afọ ibe gbarụma n'ezinụlọ ọbụla chọrọ udubanchi o. Maka ndị na-enwere udubanchi o ya bụ ibe gbarụma nwanne ma nwanne ihe ibe a na-akwakọrọ ime ihe enyi bụ enyi ya ibe a na-akwakọrọ ime ihe ọyịmụgazi ego udubanchi o ịkarịsịrị Chalụ bụ n'ụzọ ka nkene eze ego ofu nwa ka mmadụ ili ọgaranya na-eme ka Chukwu na mkpọ unu na-esi ya ngọ ka njukene ana-esi ya ngọ ngwa gị ime eji agbọ ya eze ego udubanchi mmanwụ karaka n'obodo amụgo nwa ka nwa ude ozigbo ofu nye ka ọ na-enye ego onye o nyere ego abụla odogwu n'ụwa mebe ife odogwu ịmalụgo gosi m onye a na-enye ego n'ụwa golisie kpọlihe kpọtara udubanchi ka anyị nenekwa ohu maka ife ọ na-enu ego bụ na bọnchi ịmalụgo ohu edu oge ego onwe bụla odogwu ude obodo amaligo mmanwụ n'ike haba ọrịa ga-eteli mmanụ nso ozikwa ego dị verifiable ka ịmalụgo ọ bụrụ oche acha bute ka ọ chọrọ si bute ego udubanchi bụ ego Chukwu ọkwa n'iru anyị ka ọ dị tanya bụ abụbụ ọkwa n'iru anyị ka ọ dị kpọta nyere ego owere kwelugo owele ya wee jebela obodo ozi ọ dị anụ akwa nwanne n'enu nwa gbachi nkịtị ọ dị ekwu ya eli nne ya amara Chukwu meli mkpọ niile ụkwụ ọma kpọrọ ndị ide mmiri n'ụwa ka ịbụ n'anya si gị na udubanchi bụ nwa chi sitere ọnụ n'ụwa obodo niile chọrọ udubanchi o. Obodo na-enwere udubanchi obodo afọ ibe gbarụma n'ezinụlọ ọbụla chọrọ udubanchi o. Maka ndị na-enwere udubanchi ya bụ ibe gbarụma nwanne ma nwanne ihe ibe a na-akwakọrọ ime ihe enyi bụ enyi ya ibe a na-akwakọrọ ime ihe ọyịmụgazi ego udubanchi o ịkarịsịrị Okeke na Disemba na mkpọ ka ife udubanchi na-emela ụmụnne ya ikweta na udubanchi bụ nwa chi zitere ofu nwa ka mmadụ iri ozikwa agụpụta mmadụ one ebidola ụba avịa agụpụta mmadụ one agbajefe obodo oyibo ndị niile pasịrị jamụ ma fe nwere ego eji eje yunivasiti udubanchi na-etinye fa na yunivasiti kwụọlife ụgwọ from year 1 tinaba agụchai ndị gụsịrị agụsị ma fe nwere ọrụ worozi udubanchi na-achọ ya bụ ọrụ ofu nwa ka mmadụ iri na mkpọ obodo dike ndị niile kalụ ụka na mkpọ from 65 years ọ na-akwụfu ụgwọ ọnwa n'ọnwa ọkpọ na Disemba ka ọ nọ wee mee ya increment times 2 ka ịmalụkwa ịmara na ndị ụkọchukwu niile ma ndị semesi ma ndị fada nọ na-akwụsịpụ ụgwọ n'ọnwa onye mere ka udubanchi mere ibe odogwu unu ekwelugo rotalilo niile ọla na mkpọ tinye ọkụ niile ọla na mkpọ nwebe ọkụ chọkeli m udubanchi ka nna anyị aka na ọ na-eme ọfụma odogwu si
n'obodo ọbụla chọrọ Udubochi o. N'obodo na-enwere Udubochi obodo afọ ibe gbalụma ezinụlọ ọbụla chọrọ Udubochi o. ndị na-enwere Udubochi obodo afọ ibe gbalụma nwanne ma nwanne ya na-akwakọrọ imi ya enyi ma enyi ya na-akwakọrọ imi ya anyị mụgazi ego Udubochi o ịkarịsịrị iyele iyele kelebe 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 huda haba huda ije haba ayaka ajaja hey sokwe mbala ka mkpọ niile na-ekpezi pasi Chukwu Olisado were gị enye selfish mmadụ 1 million bunye Udubochi o ka o burukodo maka na ebunye Udubochi o ka o pekata mpe na mmadụ 2 million ga-abụlile odogwu ma ọ sọrọfa ma ọ sọrọfa o ọ na-enye ya selfish people ewelu ya bụ ego welu bọọdụ rime owu obele oge fechigha na wibaro ajụba si na be erigo okefa o anyị atakọrụzi ihe Udubochi na-eme anyị ọfụma owu ọzikwasị ofu egwu ka mmụọ niile na-agbazi ya bụ egwu ka m metiri gị ka ị nụrụ na ntị ọkụ ejebe Udubochi o ọkụ anaba Udubochi o si na-ejebe Udubochi o na mkpọ ọzigbo ofu nwa ka mmadụ iri eze ego ọgaranya m eze ego gelele huda haba huda chobiye chidiye ida bayakaka ọgịnịdị ajụjụ na-ajụ m ọmụsọ ndị mkpọ ọkọ na-emelụ ezi ego na-emelụ ọla niile ka o si enye m ego adịrọ mma n'ụwa na ọ mara enye ego na bochiko na-ebunye m ego nnọkọta otu ọma lat na 6 figures onye Udubochi emelụ ngogịnị owu ọsịbụ Chika Obi ana m egechara egwu gị nyaba egwu wee sọ m nighinighi wee si onwe m na mmetelugo ofe taa mmezienụ ka m si eli ofe 6 figures na afụgokwe eze ego nwa na-emesi ibe ike ọga owu landlord Chika Obi onye mbi na-abịa ihe wee bụrụ odogwu msili na-akwụ anwụrụ ka nji babi ihe ọrụ ebe afọ ka nọ wee bụrụ odogwu ju ụwa niile obodo malụ m owu biya ka nọluwo na-enuluwo na bụrụ odogwu unu ekwelugo ọgaranya nwere obi salizali ọgaranya nwere isi wagị na mkpọ n'anya m ka ọ dị wee kpata nnekwu ego ịmalụgo ke nwa n'odolo ma anya kpamkpam obodo na-enwere Udubochi kwabalele na ibe kwala ụnụ maka Udubochi bụ nwa Chukwu kwụbara obodo niile chọrọ Udubochi o obodo na-enwere Udubochi obodo afọ ibe gbalụma ezinụlọ ọbụla chọrọ Udubochi o maka ndị na-enwere Udubochi obodo afọ ibe gbalụma nwanne ma nwanne ya ibe a na-akwakọrọ imi ya enyi ma enyi ya ibe a na-akwakọrọ imi ya anyị mụgazi ego Udubochi o ịkarịsịrị o ajụjụ si kedebe ya bụ ego si abịa o pasi ngwabi ibe ọ na-alụ dị ya bụ chairman o Frankie Group of Companies ka ịmalụkwa ịmali Frankie International Limited ndị kara aka Industrial Chemical ka o ji wee kalịa Agro and Allied Products ka eji malụ odogwu mgbodo amago mmanwụ ya bụ Miran Industries Limited ebe ego si abịa kalịa ikwelugo ya bụ chairman CEO Franche Hotel and Suites n'Ọkọta Lagos State ọrụ ebe anyị
sacha aka ya bụ chairman Frankie Real Estate yo ebe ego sadi akali ya obodo amago odogwu gbara ndị ọcha na-ejeli ya ozi na China ọkwa ndị ọcha na-ejeli ya ozi na America ọ ga na-akwụ ndị ọcha ụgwọ si n'udu ụbọchị bụ nwa ka nwa Frankie Group of Companies nwere many subsidiaries na company akali ya musu udubochi na ego akali ya odogwu eyi obodo bụ na achọrọ udubochi achọ abịala ya ezinụlọ bụ na achọrọ udubochi ebere